Maka ihe mere m n'ọba mbọsị. Aga m egosi unu ihe dibịa ji ntị nkịta eme. Unu ga-ata ntị nkịta hụ ka o si atọ. Ọkwa gị, ọ ga-ewegbo gị ose. Ọ na ọ ga-amasị gị ka anyị gawa. Ndị nke anyị. Ewo, Fada Obi kwere ọzọ. Mama! Mama! Mama, Wee sị naba ịkpọchie ntị. Ya bụ anyị mara ife anyị eme gịnị anyị mezie. Igwe ọ bụrụkwa ajọ obi ka m ji wee bata obodo a. Abịara m izi ozi ọma Chineke. Onye ozi ọma ka m na-ekwu n'okwu ya. Ozi ọma nke ibu bịa nke ịgbara ụmụ be anyị gbanye ha ọfịa iru n'ọfịa. Si agbaba arụsị ji ube anyị kaị ha kpọba ha iyi. Obodo Ikenga. Biko, ka ebe ndị a na-ara ji. Ndị ahụ ndị ala anyị na-aga eji echu chife aja. Etu a ka a si eme kwa izu ụka ọbụla maka ndị ogologo. Ọ ka ogwe esi wee dị. Lekwa na onye ụlọ ụka ọzọ abịala ikpe. Eko na-emegharị ndị obodo anya. Igwe, anyị ga-anọ na mmiri ncha aba anyị anya. Mba nọ. Ave, Ave, Ave.